Botale egwei omelemela Chief Prophet alụsi ego Italy onye oziọma Chineke mmụọ mmiri gwokwu na anyị na-anụ ya mmụọ bi n'elu ụwa gwokwu na anyị na-anụkwu ya ọ bụkwanụ Chukwu Olise bi n'ụwa okwu na anyị na-anụ ife okwu onye amara Chukwu aka ọbịa Olise bụlụ gwasagolu m okwu agwalụmọ Chukwu kere gwasagolu m okwu agwalụmọ Olise bụlụ gwasagolu m okwu agwalụmọ ụmụ ụwa Chukwu kere gwasagolu m okwu agwalụmọ n'ụwa bụ ọlele onye nọsi agwa nawa manwụ n'ije n'ụwa alụsi egwu igwe ebidogo alụsi egwu nwa mụle bịarụ abịago ka esi abịa anyị agaghị ụwa niile gburugburu wee nata wee bụ na ibe niile Chukwu kelu enwesigo pati 2 manwụ ije n'ụwa yo ọbịa maka gịnị ka m ji kwuo ibe niile Chukwu kelekene n'ụwa enwesigo pati 2 ka nkolu nọbela akịkọ kwunu n'ọlọ ọ dị n'ime ndị egwu ọ dị na-abịa na-azụ azụ ọ dịkwu n'ọlụ aka okwu imitation n'ọbịa ka anyị kpobịa na n'ugo maka n'ogetela aka Ọsadebe tiri egwu nwere nnewe naba Oliver Dikokwe ọ na-eti egwu kalịsịa weta isi egwu ya wee naba Oliver Junior kalịla kalị ụmụnna m ka na-agwa anyị jiri nwayọọ ebe ọ bụ na ijele egwu tata ị ga-abụlili Oliver Junior mana fa na-emesikwa ibe ike asịrị ọgwa gị na fe na-etiri okwu egwu fanja na-etisikwa egwu ike alụsi egwu igwe dokwulie fanja na-etisikwa egwu ike kedu na eke osi menụnụ Oliver ji kalị akalị ka njụa ọgịnị dị ye okolobịa ọgịnị na-afịọdị onye ọbụla bụlụ original anyị rapụ imitation ụmụnna m ka na-agwa anyị bụlụ na original ọbịa olutụlụ ọgbatụlụ enyi nteje titi egwu ekwe nara na-amanyere n'odogwu na lumika otile egwu ya ọfụma weta isi egwu ewe nara enyi nteje abụọ ọgụnụ kedu ije mụnụ na-etizi nyabụ egwu ọgbatụlụ enyi ikwu n'ọgbọ ajụjụ ka mma ojolonụ maka na enyi na-abụ ọgụgụ n'ọgbọ ije lepụta n'ọgbọnụ obele mmanwụ ga-agwala ọsọ nara ikili gara ọma ọgụ n'ụwa oluwo ka ozi elu unegbu mụ maka egwu na nụlịa na ndị na-eti egwu nwa nwesigo maka na ọ bụrụ na ọnwụgbo dibịa obeke tibe egede tibe ogozemeneji nwa ụfọdụ wetibe egwu wesịba n'ọbụba bụ